onye ọma, odogwu, dike. Ọ dị ka ị na-achụ mana ọ dịghị ka ọ na-anaghị achụta. Lute na ọ bụ ike ka ihe na-esi na ọ naghị anyị anyị. Mbọ ị na-agba abụghị ihe efu, maka na ote aka o jide njọ ọ ga-adị mma. Chetakwa na Igbo kwuru sị ka nkụ gwụrụ n'ụlọ abụghị na osisi agwụla n'ọhịa. Tachie obi, jisie ike. Ọ dịghị ka afọ a ọ na-agba n'ahụ gị n'ihe ị na-achụ na ị naghị enwude. Lote na ihe ọma ka na-abịa, maka na ọ bụ ụbọchị ọkụkọ yiri akwa ka ọ mụrụ nwa. Oriọm bụ nwa nwa ya. Ume ekoropụrụsị na gị. Echekwana na ndị ọgbọ gị akago gị, n'ụwa nke gị agwụgo. Lote na ọ bụ ụbọchị Chukwu kere mmadụ ka ọ kere ihe ọ ga-abụ. Lote na agba ka mmiri ama na ọgazi na akịka ga-adịrịrị ya n'arụ. Chetakwa na ọ bụ onye tachiri obi na-eturu ugo mmeri. Igbo kwuru okwu sị na ọ bụrụ na e buru nwa mgbada baba n'ime ọhịa, ebe niile ọ gara kpaa nri, ị mara na ozu ya ga-anọ n'isi ree ure. Ote aka o ji dị njọ ọ ga-adị mma. Ekoropụ n'obi, jisie ike, na-achụ, gbado anya, maka na ihe ọma gị na-abịa. Ọ bụ ụbọchị mmadụ nwetara ihe nke ya ka ọ chere na chi ya akacha gozie ya. Ka ndụ dị tata, olileanya dị, maka ogwumagana si na ya ma nji nọ maka na ọkụ na-agba ọzara, hapụ ije ije ọgaranya chi ya nyere ya. Ụtọ ka a tọbara tọta ihe. Gbado anya ma jisie ike. Oge mmeri gị na-abịa. Ekoropụkwa n'obi.